gwa ụmụaka gị ibe mekata mụ na mabela na wele ego na tie na biznes mgbanezi na nke na-egbu mmadụ nke anụnwa bụ your finance ka ọ ga-enye nsogbu bụ nke mkpa gị ebe a na nke na-egbu mmadụ anọ bụ na your father mere inherit n'aka papia any inherited land from your father anọ bụ na ị pụtara ụwa miti ọ bụ na papa gị wee asị gị na papa gị na papia nyelie ekelie ka owelu nke ya na ụmụnne ya ekele na papia owelu nke ya ilekwe nne ebe ọba a na-akpụ ya bụ anaobi papa gị ilekwa na anaobi your father weda ma mpa gị ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ ilekwa na anaobi your father ilekwa na anaobi your father reason ịma na-eji weela anaobi your father reason o ji egbu mmadụ reason o ga-eji wee turn land gị useless bụ na your father chọrọ ka anaobi ya bụ dị ịlụọ ụlọ ebe ịmụta ụmụ ka ụmụ gị lụọ ile enye gị ebe ụmụ gị alụ ụlọ anaobi ebe mpa gị lụrụ ụlọ ilekwa ya nke bụzi the worst ga-emetụta your third generation bụ ile ebe obi dị maọbụ ile ebe alụsị dị maọbụ ile ebe enyili mpa gị your grandfather ịmana igbugo onwe gị Video abụrụ epinu full video na comment section.